Don't scare them. If you want to kill it, kill it. If you miss it, you might come back and attack you. Okay. Nneka, bịa. Nneka. Ndị be anyị ụmụaka anyị abatago. Okay. Yeah. Adugo Chiamaka. Biko na-akụ n'aka nọdụ izi na-akụ n'aka. Chinụtọ Chiamanda. Chinaza. Yes. Chioma. Ada. Exactly. How can I say, man? How can I say, man? Parents are now, Dr. Okafor. Yes. Woo! Father B. Father B. When you see them now, Sir Okafor, Prestige International. How does it move? You don't know. I don't know, but I can't live. Women leader. Imo steeti niile, ọ nọkwa n'ọgbọ na-efekasị ego, ọ dịkwa n'izu. Ọ ka esi eme. Victor Vigimọmụ, Papa Muna, ọwa gị, yes, Lọla eze anyị. Lọla eze anyị gaa n'ihu. Lọlọ, Ngozi eze anyị, ọ ka isi eme. A na-ekwu okwu, a na-efekasị ego, nkwọcha gaa n'ihu. Yes. Yes. Woo! Ezani, Ezani, Ezani. O sokwa ya. Biko na-akụ n'aka. Na-akụ n'aka. Ọ sị na ụmụaka anyị wụ onye Igbo. Ha bụ ndị Igbo.